wenu nyere ha achịcha si n'igwe. Anyị ga-eme ka ụmụ anyị mata ihe anyị nụrụ ma ghọtakwa n'onwe anyị bụ ihe ndị nna nna anyị ha gwara anyị. Ihe ya bụ ebube na ịdị ukwuu nke dị wenu. Dị wenu nyere ha achịcha si n'igwe. O nyere mbara igwe iwu ma meghee ọnụ ụzọ nke eluigwe. O zoro ha mana ka mmiri ka ha rie, nyekwa ha achịcha si n'igwe. Dị wenu nyere ha achịcha si n'igwe. Achịcha ndị mmụọ mma bụzi ihe oriri nke mmadụ. O zitara ha nri n'uju, o dubatara ha n'ala nsọ ya, n'ugwu nke aka nri ya lụtara n'agha. Dị wenu nyere ha achịcha si n'igwe.